apụtazịa n'ofu ụbọchị ewe ebe n'obi na ibe na nlọ tata ka anyị ga-ekpebi n'obi nọ ya dị ndụ obi nọ ya tala afụfụ gaba ihe gbali obi na nwa m obi na gịnị ka ị ga-achọ ibi chọrọ na onye elu ya aka nwa m obi na dobicha anya eme egwu nwere egwu akala aka emechala obi ka wee kweta eriegwu ka eji wee gosiri ya akwụkwọ eji egbu poizin na mgbọrọgwụ eji agwọ ndị ọrịa ata n'obi maka dọkịta ọbara tụle nwa dibịa oke alụsị ọkwa agadi isi ekwue onye jere igbo gị ikpọ na-ejeli chabọ ndị anya igbo n'igbo enwe ezu oje mbe enwe ilo ije ga ikwu n'ọgbọ ozigbo egwu onye agụlidada okwu aka n'ụwa ga anyị ekwu akalụ welego ndị mmadụ ise ọtụtụ na-agba ọlata bụ maka akalụ ụwa ọtụtụ egwu na kolumike bụ maka akalụ ụwa onye dị elu ụwa chọba akala aka gị emenu mani n'ọchị ndezuru igbo n'ohu na-ekpere elu akwa igbo na ife ada eme na nkịtị ime na onye olili ka agbalụ no smoke without fire anyị were ejire chọba ewu dị ojii eli ọya dịkwa njọ onye nwere uche n'ọnọdụ eme egwu nwekwa egwu akala aka ọzọ nwe ihe ngana na ndụ aka na-eti ngwere nọkarịa n'ụka ọbụla aṅụrị anyị ya na na-anya kwado anyị ya na na-achị ji
in the building.